Ndị be anyị, ekele m unu, ndị Igbo ndị ọma. O nwere ka m gwa unu. Ehe, anyways, Merry Christmas. Ana na-agbakwa ekeresimesi. Bikonu, gbadokwanụ anya o ebe ọbụla ị na-aga, gị bụ nne, gị bụ nna, gị bụ okorobịa, gị bụ nwa agbọghọ, ụmụaka, bikonu. Ama m ị na-eje mmemme nke anyị na-eje mmemme nke anyị na-eri na-aṅụ, jirikwanụ nwayọọ. Ihe na-eme kịta ya karịrị akarị. Biko, ị na-agakwa n'ụzọ, ị na-ene anya, ị na-anya moto, aṅụkwana mmanya ṅụfee oke wee na-anya moto ị na-anya. Biko, ka anyị gbanụ Christmas a ọfụma. Ok, ka ndị nke a na-ọkụ, ndị na-abata na-achọ nwunye, chọsibe n'ike unu ga-afụ. Ndị ụmụ nwaanyị na-echekwanụ di anya na-ekpere unu ekpere, unu ya afụcha onwe unu. Biko, chetakwa ndị na-enwerọ ka ọ ra fa, ndị nọ na mkpa. Biko, ama m ife isi ka ife siri ike n'obodo a, mana ihe ọbụla ị nwere ike inye, bụgodi akwa, bụrụ ee akpa rice, bụrụ ma nke a mara ama, osikapa, ife ọbụla ị nwere ike inye, biko nye ndị na-enwerọ ka ọ ra fa. Chukwu ga na-agọzi gị mmaji pụrụ mmaji n'afa Jizọs, amen. Ọ bụrụ na ị na-afụ, ị na-enene m kịta, ime gwa m afa gị, gwa m ebe i si, obodo gị, dee ya na ngalaba okwu, dee ya na comment section ka anyị mata onwe anyị. Maka ndị na-amara afa m, afa m bụ Nwaada Chidimma. Abụ m onye Anambra Steeti. Igbo ga-adị o. Merry Christmas.